Igbo we Igbo ya dakwara unu mma. Abịala m ọzọ taa. Unu amara na onye ụlọ ya na-agba ọkụ anaghị oke. Abịala m ọzọ taa n'ihi gbakpụ gbangwere ya anya ngwala nji. Abịala m ọzọ taa n'ihi na unu amara na ya wuru ma ịkọ ụlọ eji achọwa ndị ogologo. Abịakwala m ọzọ taa n'ihi nna mụrụ m sị na n'ọgwụgwọ onye nwụrụ anwụ karịrị agbaji olu laanị ejikwa agbaji ndị dị ndụ olu. Ndị nwe m na ndị nwa na masị udo dụrụ unu. Nke ọbụla onye ọbụla jisiri ike chi ana masị ya ziri. Ọdụ onye ọzọ wụọ nwanne unu nwoke Chief eziokwu ndụ nke mbụ ma okwu asịwa ọnwụ nke mbụ ụwa nwa nakịrị ndị Mbaise. Abịala m ọdọ taa n'ihi ndị Igbo sị gbakpụ gbangwere ya anya ngwala nji. Abịala m ọzọ n'ihi ụmụrụ okwu dị mkpa ka ị gaghala ala Igbo. Olee okwu agaghala ala Igbo kpọmkwem ihe emeghe n'ala Igbo taa. Na n'ije ndị na-anọchite anya ndị Igbo gara n'ụlọ nzukọ omeiwu etiti nke wụ na National Assembly. Ana m ekele n'otu unu ji gaa unu ndị dị mkpa unu gara ije. Mana enwere m otu ihe ntụziaka m chọrọ inye. Biko nwanne m onye na n'ozi ya ngwa ngwa were ozi agbasa ozi a n'ikuku ka ozi a nwee ike eru kpọmkwem ndị ọgaranya ndị achịghị anya. N'ihi gịnị? Eji apasị sisi mgbe ọzọ apasịkwa sensị mgbe ọzọ. N'ihi echiche otu onye anaghị ezuru ya. Ọ ya hem ji bịa taa sị m akpọkpụrụ akọluche kpọlatụ ya azụ. Na mbụ ana m ekele unu otu unu ji ga ije ọma na ụlọ nzukọ etiti unu gbara mbọ unu ndị dị mkpa. Mana tutu m agali ana m akpọpidu n'azụ si biko ne. Nna mụrụ m sị ayara ọkụkọ mgbe egburu ya olu agaghara ya. Ịhụ na mgbe ọzọ ụmụnne ndị dị mkpa unu anọkwara chewe ma mmiri adịghị ruo anyị n'olu tutu anyocha otu anyị ji egbufe ala mmiri ka dịkwa ya. Mana ihe m ji bịa taa wụ biko na ndị ukwu a. Ihe gbasara mkpebi unu n'otu unu ji nwee mkpebi si na unu na-agba mbọ hụ na otu a ga-esi mele Simon ịkpa gaa na Finland je kpọhuo ya ka ọ abịa kpee ya ikpe n'ala Igbo ma ọ bụ n'ala na Nigeria. Ebe a ebe m chọrọ iwere ntụziaka n'ihi ndị Igbo so otu etu onye anaghị ya ezuchara ya oke. Ọkwa mkpule ka ala eji ere mbe. Ihe m ji bịa wụ biko na ụmụnna m ndị nwe m na ndị nwe ndị dị mkpa anyị ji ahụ anya isi kene ntị. Aga m achọ ka unu kpọla akọluchu n'azụ na ebe Nnamdi Kanu nọ. Na Nnamdi Kanu nọ na ndị isi ọchịchị ndị isi ala gara jele Nnamdi Kanu je kpọhuo ya site na Kenya kemgbe afọ abụọ taa. Nwa amadi Kanu ka ewu n'egwula efu n'ala Igbo ebe niile na-agba aghara na-anọ nna ndị ọbụla na-anọ n'ụlọ iji gosi obi mwute na mmekọta ha na nwa afọ ha amaara ahụ ya. Ihu ya leji anyụ mma nkọ na-eji eji na-enwefu ike hapụ ya. Ndị mmadụ na-anọ n'ụlọ ọsọ agba ebela akụwa. Ya wụrụ ma nwokorobịa aka ji ya alala agba aṅụrụma. Unu na-akpụkwa atụmatụ si eji ele Simon kpọhuo ya. Na-echemakwa na ya echema o. N'ihi gere na nghọta m Simon na Nnamdi Kanu gbago otu anọ. N'ihi gịnị? Nnamdi Kanu onye ọbụla na-asị kpọfụ ya na dị ihe o mere. Simon kwani
ejiri ọwụ agakwaghị kasị kpọfụ ya na dị ihe o mere n'ihi nzukọ ụlọ ikpe kwuru na Nnamdi Kanu aka ya dọcha kpọrọ ya na kpọfụ ya na ọ dịghị iwu ọ dara. Otu ha ahụ Nnamdi Kanu mere ji na-eji si na adị iwu ọ dara ọwụ otu n'ime ihe Simon Ekpa meghe ọhụụ menye ọwụ otu ịdọ ndọrọ ndọrọ nwere nwa ahụ ọwụ echi otu Nnamdi Kanu ji afọ n'onwe ke m agara m arị unu arịrịọ si unu biko ni lee na arịrị lehegere unu wụ nna anwụ ụlọ unu were ubiri mara akpụrụ chi m gịnị ka m na-ekwu na ọ gara akacha mkpa na unu gara hụ na unu kpọfara Nnamdi Kanu. Leni Simon gbaa ya n'igbe leni Simon mee ka unu anaghị ahụ ya mana ụfụtani Nnamdi Kanu ebe ọwụ onye Simon Ekpa na-agba mbọ sọfụra ebe ọwụ ya wụ ka ndị Igbo ji na-anọ n'ụlọ ka nwaanyị nwoke afụra. Agara m asị na ọ dịghị mma hụcha otile nyụrụ ahụ eje kpagbu isi ọkpọ chimburakwa n'obe nna mụrụ m soja akpụ ya ọparachi. Ọ gara ka mma na unu gara kpọfụta Nnamdi Kanu n'ihi isi opi wutu unu gara kpọrọ Nnamdi Kanu kpọfụta ya unu kpọfụtazie Nnamdi Kanu. Simon ajụ oyi n'ihi gịnị unu wee gakwaje atụmatụ were kọntaktị elu were kọntaktị ala jee chọwa ndị Finland. Agara m arị unu arịrịọ si na biko ni were na ikikere unu a niile na ikikere kọntaktị ndị a ka mụ ka ịgawa ka international were ya na Ekpa ka unu nwụ n'ọnụ gaa na ije kpọfụta na nwoke amadi eji ejewo Nnamdi Kanu ka o nwere onwe ya. Geenụ m ntị onye na-amaghị agba ibele ejeji ya geenụ ntị ndị isi ọchịchị anyị. Onye ara onye isi dị mma aghụghọ ahụ onye ara ejechara akwa ya gba ọsọ mmojila agbaji onye isi dị mma gbọrọ ọtọchụwa ya ahụghị n'ụzọ a ga-esi nwa na abụndara. Agara m arị unu arịrịọ sị ka ọ na-ekpe unu anọ n'afọ abụọ ka ndị mmadụ na-aga njem jegharị iwe nọ n'ụlọ ọkwụọla afọ abụọ na ọma unu nọkwa ya. Nna besi na-agụọ ya n'olu na chi na-eshigbu ya ngwa ngwa nọchala afọ 7 kemgbe afọ 7 ọ nọkwanye n'olu. Gịnị ka m na-akọwa ndị Igbo biko ni were n'ozi a jemene ka ndị isi ọchịchị anya anọ ị mara hụ ome ị ga-ememe ka ha n'ozi ya si hi biko hụ mụ na uge emere anyị gbuo ọwụ hụ ọma dị mkpu na uge emere anyị gbuo ọwụ. Lee na Nnamdi Kanu kpọfụ ya si Nnamdi Kanu go ebulo ikpe ekpele sigha ya na ya la. Agara m arị unu arịọ sị kpọfụta na Nnamdi Kanu ejebu ụzọ chụfu ama abịa tawa ọkụkọ taa na unu wee laghachikwa azụ je kpọtawakwa Simon iwekwu ya ka gawa njem ya. Agara m asọwa Igbo oke oge unu kpọtakwara Simon Ekpa onye ọzọ amelie ole unu ga-eme unu kpọhụ Simon Ekpa ndị ọzọ eshikwu ya ndị otu ya ndị ọzọ lahụrụla ụmụ ụbọyị ya ma ilehu kewu na-egwu gadifu n'efu. Ya mere m ji na-arị unu biko na votu one ndị isi ọchịchị anya votu one mgbe niile awụchaghị gburugburu were dụ na amamihe hazi n'ọtụtụ ihe kpọọ n'oku si onye ukwu bi onye nta bịa kpụrụ n'ala kekwekwe ntị. Nna mụrụ m sị nga na-agba akụ ya akpụlogwe agba akụ ya akpụlogwe mpere ọpịkpara ogwe akụ ịhụ na nga nwatakịrị na-ebe akwa na-akpa aka ma nne ya nọ ya nne ya ga-enụ ya. Ọ bụrụla owu unu leleba akpụkwa n'anya n'ebe a ụmụ Igbo nọ ji na-ekwu okwu mgbe ọbụla ha na-atakwu emekwe elu mala ha kpaka
ebe a ndị isi ọchịchị anya biko na gani je lebarụkwana ya n'anya ya wụ ụzọ ebe ndị abịaghị akwasị ka ha nwere onwe ha gbaa na mbọ na-edu ya n'anya n'ihi ndị Igbo akpala ahụhụ anyị agakwaghị nọ na-akpa na ahụhụ a na-aga ọ dị n'oke ọha m amara na m si ekwechighada m ka m gbuo n'ụka unu wụrụ ala unu nọcha na saịtị unu wụrụ moto unu folokom unu wụ double exhaust unu ahụ nna m grama managhị m asụ de na-ede mmakwa nna m ha ma ede ọbịa fọ ka ikwuwe unu wenere m oke mma agwara nwa mmadụ bọket biko unu n'ojii a lee na ojii agbasa ya na ka oru ndị aka wenere na advice ya ma ntuzi aka ma unu agakwana iwu na aghara n'ihi ekwele nke m nna mụrụ m sị na amara aka gị ejegbu okenye akakwa nara nwa ahụ ọnọghị ya egbuo nwata ndewo na ụmụ Igbo ndị nwe na ndị nwe emekwela aka ike gbasa ozi ya n'ikuku ụbọchị nta ka anyị chọrọ na Owerre nchi obi ga-adị m ụtọ obi ga-adịkwa ụmụ Igbo ụtọ na Nnamdi Kanu unu ha fụrụ ya kpọfụrụ ya taa ka ihe ekpere n'ikpe were ezi omume ndewoni ma cheekweni n'ọnwa nnụnụ nwoke chifezokwu ndụ nke mbụ eji mara ya ma ụkwasịwa ọnwụ nwafọ Mbaise anyị wekporo ozi ya ana m asị ya dịrị unu mma ụmụnne m jisie n'ike n'oge na-adịghị anya ọṅụ ga-adị n'ihi akwa anyị bekarịala abalị n'isi ụtụtụ ọṅụ ga-adị onye ọbụla futuoni ndewoni ụwa dịkwara unu mma ya gazieni